achọkwa m ịgba gaasị ngo amaghị ihe ndị a tiri nga ma mmiri ka ha gbela n'ime ihe a kọwa ikuku ka ha fere m nga nye ọwụ abalị atọ ka m bịara nga aba gbagbara gas ụnụ asụ na agbajuole nara m 8,000 naira esi gịkwa ka esiga ihe onyekwa rijugo afọ na Naịjirịa ka anyị nọ n'ime ya na gịnị mere mba ị ga-agwa m biko ekwe m ọwụ gas kunu lega ihe ya ọrụ ahịrị kunu gbegara mmadụ n'ime gas agị ụnụ aka ihe ka aga esi mmiri ọka ji eme gara agba gas agwụ ifeat nyeghachi m ego meji ya zụrụ nkụ ya wụrụ nzụrụ nkụ meji achiwe ya nga abadiwe nri eji nkụ ushi esi kacha ụtọ ya na ọkụ na-agbagbu anyị n'ụlọ da ya gbagbu anyị nkwa nga mmadụ na-ebi ndụ ndị ala bekee a na-eri mmadụ mugu ya dị amakọm aha go amama aha m ga-akpọ gị ma m ga-akpọ gị ọkụ gbagbuo ka m ga-asị gị ọkụ mee gị ife sị gị na unu kemgbe chi unu anọwụ m azụ akwa mgbe kemgbe ire ga-ebu kerozin onye bịa nga gị were kerozin na mmiri kpegara ya kerozin ise n'elu mmiri ese n'ala onye chịkọta kerozin emebie obodo ka anaghị emete ihe ka anyị mewere kemgbe m nọ mgbe niile amala agaghị eri nri n'obodo a ya na ọhịa aka ori na-ejiri microwave ma ọ jiri n'ele ihe ndị ọcha na-akpụ ya rice cooker ka rice gịnị dị a ma-etikpe nga ọkụ ya n'usoro asị onye nkwụla sịga nga na onye tikwara naked flame na ọrịa highly inflammable but ọwụ ma na nke gị mgbe ihe ọkụ nga asaba gada atara ọkụ maka na enweghị ihe nọ nga enweghị unu rege ikuku unu tigere mmadụ unu ga-eji ya fụwara ụmụaka bụrụmbụrụ na krismas na ndị wedin anyị amarakwa na enweghị unu nyere anyị arụ ala ka unu eriela anyị gwogwo ngwa na ebe na-achọ ịbịa ngwa tireze ntị na-aghọrọ skọs mgbe ị ga-anụ ihe megezi na mba si gị tireze ntị nụrụ skọs anaghị m agara ndị mmadụ ije na bikọs ije ahụ adị m chọ na ọwụ ọkụ gacha ịghọtara mụ a ụdị ije na onwe m nye ọbụla m ga-ememe eme ya nga ahụ ugbu ahụ ụka m na-aga agwụla